eje eme iri ji ndị Igbo ndị abụdụ ndị Igbo nọ ndị ihe ala na Lagos sọsọ men mfụ die jee Abuja yọ Tinubu biko a ga-ayọta ya. Most of these guys na Sheyi Tinubu na-aṅụ mmanya everyday. Oge ọbụla unu meet Sheyi Tinubu unu ṅụọ mmanya mee TikTok mee Instagram unu enwere ike isi Sheyi Tinubu ya biko na unu adazi be nna unu enwe miscreant ndị unu fụ na agbụgbụ mmadụ n'Imo steeti ndị a bụrụ ndị Biafra ndị a chọrọ ka Biafra bịa ndị a bụ ndị na-eteke opportunity of the insecurity kpụrụ ogbu Biafra na-agbagbu ụmụnne fa. Ị chọọ ka Biafra bịa ị na-egbu ndị ga-abụ Biafra bịa ị ga-abụzi so gị bụ Biafra. I don't get it. Sọsọ ndị uli na Azia na ịgba ndị uli Azia na Ọkịja ime nwe statement ime some people water hio ya asị m na ndị Igbo nwere ego anọ n'obodo Igbo ha nọ na Lagos. Asị na Maazị Nnamdi Kanu na-enwe organ failure na ọ na-enwe organ issues. Anyị ka na-aga afịa anyị ka na-azụ afịa. Anọ m oge Buhari na-achị Nigeria asị na Buhari declare Tompolo wanted. From he declare Tompolo wanted to inye Tompolo contract. Ima why? Onwe ndị na-akpọ ndị gbamaturu ọ dị ka ebe a ka Tompolo si. Asị na ịba ụgbọ ịkabịa baa moto wee jebe. They are bigger than federal government. Kemaka Sunday Igboho ebe ọ nọ. Sunday Igboho dị free na-eme enjoy federal wealth. Mmadụ dịka E-Money bụ onye Igbo. Achọrọ m ka unu na-ede afa ndị a na comment section ka nna akpọfa. Mmadụ dịka Emmanuel Emenike bụ onye Igbo. Mmadụ dịka Emmanuel Mikel Obi bụ onye Igbo. Mmadụ dịka bụkwa Ngozi Eze kwesịrị bụ onye Igbo. Mmadụ dịka Madueke bụ onye Igbo nke nwunye ya serve as minister before. Gụbanụ ndị Igbo gbasiri ike unu ma. Ama m oge Chukwu nke mafia Chukwuemeka Eze-Ife jee na Abuja baa akwa si kpọnye ya Nnamdi Kanu ọ si ya so bịa kpọnyere ya. Ama m oge former aviation minister ke mafia let me remember his name ọ nwụrụ last year. Mbazuru ike Amaechi jee na Abuja na-ebe akwa si federal government ya bụ last wish ya na ọ bụrụ na akpọnye ya Nnamdi Kanu he can now die in peace. Akpọnyere ya. Ude ego ndị Igbo nọ na Lagos nwere ebe ndị Igbo nọ n'ụwa ọzọ nwere